ndị be abịakwanụ n'Osubirilego n'etiti onye na-ezi ozi ọma na ndị abịara izi ozi ọma. O wee bụ na ife onyonyo iyi ene n'ebe a bụ n'Enugu steeti ka nke anụnwa na-eme. Nwoke anụnwa unu fụrụ ebe a bụ ndị na-agbasa ozi ọma n'ọnụ ụtụtụ. Ọnya ka ọ nọzi wee na-ezi ozi ọma. Otu nwoke wee si n'ime ụlọbịa wee pụta wee sị ya na ya si ebe anụnwa pụọ na ọkwa ọgwa gị na ya bịazina na steeti anụnwa bịazi ozi ọma na ọ na-abụ ọgwacha ya na oyi ege ife ọ gwara ya. Ọ na-ewu okwu ya si onye amaghị ife ọ na-ekwu si echi niile si ọbịakwa ọzọ na tata anụnwa ọ bịara na fana abụ ya apịrị sie ya ike. Nwoke na-ajụ ya na ọ chọrọ itinye ife. Ọ sị ya na ọ bụ ọdịrị so ife na oyi etipi esepụrete la mande na ahụ taa abidoche ka dandu ka ya abịa echi niile ma ọ bụ mbọsị ọzọ ka ọ ghara ịbịazikwana na steeti fa bịazi ozi ọma na ọ bụghọ tata ka ọ gwabara ya na ya bịazi n'ebe a bịa na-ekwuchisi ya ntị si na every morning si ọbịa ebe a na-ekwuchisi ya ntị na ọ na onweghọbe ya nọrọ na bie wee zibe ọ na onwe steeti dị na bie na ya nọrọ na bie wee zibe si na ọ hapụ be ya ọbịa ebe a bịa na-ezi ozi ọma. Nke bụ eziokwu bụ na onye amụma aha dị ile na ana nna ya ya bụ nwoke wee nọrọ ebe a wee na-akọ moto ya bụ onye amụma bụ wee na-ezi ozi ọma amụma wee na-asị ya na-egodu ka moto ya dị ya na-egodu ụdị moto ọ na-agba onye na-ezi ozi ọma ya onye na-efeni Chineke ya na-eka moto ya dị. Nke bụ eziokwu bụ na nke onye nwere ka o ji aba ịchọ ka o jee tọrọ mmadụ ma ka o jee oshi ka o wee jee gota moto marụ mma ọ ya abụọ pụtazie paakị ya ebe a wee na-ezighị ozi ọma i wee bịazie ka ị ga-enu n'ife ọ na-ezi ike na Chineke gonyeziri ya moto ma na moto ya amaka ka ị marụ ka o si wee eme wee gota ya bụ moto ka i wee ma na ihe emekwa nke wee gota ya bụ moto. So na ife kpatalụ na ịchọghị ịga ozi ọma bụ maka moto ya nụ ịlaiki ha ụdị moto o bụ maka na o bụ n'obu nnukwute moto ị ya abịa ka ị ga ife ọ na-ekwu ka ị ma na Chineke ya egonyekwa ahụ moto ifugo n'ụdị sentị unu na-enwe wee sị ka m wetara iwu na ebe a ka unu nene na nke anụnwa bụ n'Enugu steeti ka nke anụnwa na-eme. Ọ ga ife iluo na onye na-ezi ozi ọma na-edi stọpụ yi ije kpọọ ndị polisi ọ bụghị oge nwa ka ọ dịrị ịpụtasị ya n'ihi eti ife ka o wee kwesị ịbịa ebe anụnwa. Ekenekwa m unu. Echigo this man warning several. Oya hapụ bịa na my resident bịa na-eme game noise this morning. Echigo m ya warning ihe nji na-eme video anụ as a proof. In Afia, since after 5 o'clock in the morning. Oya bịa na disturb m na my house. Ya ụdị moto o bu na-preach the word of God. If we decide today to give the to Jesus, achọrọ m ka unu fụsịa because I would see very soon. we made up our mind to continue to be sin against God. Ebe ọ sị na ama m kwelu okwu. This is a young man who doesn't want to respect himself. Every morning or bịa na disturb our residents. Echigo ngi warning to stop coming here. He refused ọkwa. You refuse that, right? Columbus Subia. I accept you. If you decide today to give your life to Jesus, you shall be well in the name of Jesus. Ị ga-agwa m ihe na-alụ ịma njikwe mmadụ lahụọla na bịa. You leave your own resident bịa na be mmadụ. Asị gị si na street a pụọ, you don't want to ọkwa. Ị chọghị ịkwanyela onwe gị. Ị ga-anọ ebe anụwa till this morning. Mụ na gị ga-enwe fiscal contact n'ụtụtụ a. Ị ga-agwa m kọntaktị ahụ ewe. Anyị ga-ewekwa ya ọkwa nke ezigbo nọrọ ebe a godi stay here. M ga-etikwa gị ihe n'ụtụtụ. M ga-akụkwa gị. M ga-akụri gị n'ụtụtụ a. Ebe iwe ho sense. Ọkwa iwe street. Ọkwa iwe ebe. I politely came out here to warn you. Ozuholu gị. Ọkwa iwe ebe. You have your family. Right? You have your family. Nọrọ ebe a. Amango. Akpọsikwele m iwe this morning no. Asị ngị si Biko nu ke ndị ma ebe ife anụnwa mere ka anyị ma na otizi nwoke mmadụ ife ka ọ na oti ihe ọgọ ọbụghọ sọsọ ubi na steeti anụnwa ụdị ife ada etu a ịkpọ ndị ọzọ onye ọbụla apụta agwa nwoke na-achọzi ya ọbụghọ sọsọ ka ọ na-ezi ozi ọma nwekwa ndị ọzọ bi ebe anụnwa and ụdị ife anụnwa dụkwa ntu anụnwa ije kpọọ ndị polisi ka ọ dụrụ inye ya ọdasị ya na-achọzi ebe a na ndị ọ na-ezi ozi ọma si na fa achọzi na fa achọghị ichegharị na fa achọghị ife Chukwu na ya buruzie anya bụ ozi ọma ya jekwazie ebe ọzọ ọ bụghị ọgụ nwa ka ọ dụrụ ịpụta
ka gụ na ya na-abụ nwebe ọgụ na mgba ma ọ ka gụ na ya na-abụ baba mba. Akwụkwọ ife nsị ka nte na nya bụ ife nke ọzọ wee bụrụ na nwoke ya laike onye ka o ji wee bịa ebe a na-ezi ozi ọma. Ọ chọrọ ọpụta n'ụtụtụ na-ezi ozi ọma, gụ nwa apụta na-akụrị ya aka, unu na-aba na-emekọzi ọnụ, ịfụ ọnụ ọbụrụ dakọ ọ daba ọ na-atọ ụtọ nke a sọsọ nwoke na wee na-ezi ozi ọma, ịfụ ọnụ ọ chọrọ pati na onye ya anọdebe ya, ọ bụrụ na ọ na-akụ ogene na-akụrị ya ekwe, ọ na-ekwu haleluya, gụwa na-ekwu emem, ọ na-atọ ụtọ. Ọ na-abụ nke a ibu ọgụ na mgba wee pụta, ịfụ ọzọ na ya bụ ife atọghị ụtọ. Ee.